anyị na-ekele gị maka isonyere anyị na ozi ya nke zuru mba niile anyị na Kumuyi. Dịka anyị na-aga, ị ga-ahụ na ọ dị ihe ukwu nke Chineke na-emere ndị ya. Chineke na-etije mgba, Chineke na-agwọ ọrịa, Chineke na-eme ihe dị iche iche. Achọrọ m ka ị nọgidesi ike n'ihi na Chineke bụ onye ga-emeju gị. Ọ ga-abụ onye ga-awụju iko gị ruo n'ogo na ọ ga na-awụfu awụfu. Ihe a oge nke gị. Kwenyere Chineke, kwenyere onye ozi ya. Chineke anyị ga-ezute gị n'ụbọchị taa. Aịzaya isi mbụ amaokwu nke 18 ọ sị, bịanụ, ọ bụrụ na ị bụ onye na-ahụju anya, ịbụ onye abịadara abịada, ịbụ onye nwere ọgba aghara, ịbụ onye etiri eti, anyị na-agara gị ziziriri. Onye nwe anyị na-asị, amaara m kpọmkwem ihe na-agabiga, amaara m ihe na-ahụju anya n'ime ya, adịkwa m njikere inyere gị aka. Ma ọrụ na-asị gị, biko, ugbu a bụ ụbọchị gị, ugbu a bụ oge gị, bịanụ ka anyị rụrịta ụka. Bịanụ ka anyị rụrịta ụka. Lee ka Chineke pụrụ ihe niile, onye nọ n'elu ebe dị elu, onye dị ukwuu n'eluigwe, n'ike niile, pụrụ ime ihe niile, wee na-asị gị na gị bịa na ka anyị rụrịta ụka. Ka ọ na-eju m anya ihe mere Chineke onye pụrụ ihe niile ji kwuru ike ịsị, bịanụ ka anyị rụrịta ụka. Ka m nọrọ n'ọnọdụ nke Chineke gwa gị okwu ihe banyere Chineke. Ọ sị, achọrọ m gị, ekere m gị maka ihe na ndụ, ọ bụghị maka ọnwụ. Ekere m gị ka ị bụrụ onye ga-adị ka anyị onwe anyị. Lee, ọ sị na ọ ga-eke mmadụ, o wee kee mmadụ niile, nwaanyị ọbụla, nwoke ọbụla ga-adị ka ya nwa. Ọ sị, bịanụ ka anyị rụrịta ụka, ka onye nwe anyị na-asị. O wee sị, ee, asịgodere na mmehie gị adị ojii dịka owu uhie, ọ ga-adị ka snow. Ihe ọbụla bụ ntụpọ nke dị na ndụ gị, onye nwe anyị ga-asachapụ ha niile n'abalị a. Ihe ọbụla bụ ihe na-eji oji, ihe a bụ ihe ruru unyi, ihe a nke na-enye gị mmekpa ahụ, na-enye gị amamikpe. Onye nwe anyị sị n'abalị a, asịgodere na mmehie gị adịka uwe uhie, ya bụ uhie nke na-acha ụzọ mmadụ enweghị ike iji ncha nkịtị wee sachapụ ya. Ha wee were ncha na-agba agbọ, ọ pụghị ịsachapụ ya. Ihe niile bụ ihe nọ n'ụwa nke nwere ike iji wee sachaa uwe, apụghị ịsacha mmehie gị niile wee wezụga ya na ndụ gị. Onye nwaanyị na-asị gị, n'ebe ya onwe ya nọ, n'ebe Chineke nọ, n'ebe onye pụrụ ime niile nọ, na nke a bụ nke a pụrụ imeme n'abalị a. Ọ ga-ewezụga unyi niile ndị ahụ, ọ ga-ewepụga amamikpe niile ahụ, ọ ga-ewepụga mmekpa arụ ahụ, na ihe a nke na-enye gị nsogbu, na-akwa gị nwoke maọbụ nwaanyị, na-achọ ka ọ gaa maa ụdọ. Ọ ga-ewezụga ihe ndị a na ndụ gị n'aha Jizọs. O wee sị, azụgodere ha dị na-achọ owu ihe dị ka ajị ọcha ka ọ ga-adị. Ọ sị, ọ bụrụ na ị ga-abịa naanị, na nke a bụ okwu ahụ, okwu nke okpoku nke bụ bịa. Okwu nke bịa bụ okwu a na-etinye n'ọrụ. Ị nọrọ n'otu oche, onye ọzọ guzoro ọtọ sị gị bịa ugbu a. Mgbe ahụ nke ị ga-aghọta na ugbu a ọ gaghị abụ nke ị ga-asị, achọrọ m ka m gbagodo nkịtị ka ọrịa m nọtụ m n'ahụ n'otu ụbọchị. Ị gaghị abụ onye ga-enwe ọrịa gị ọzọ n'aha Jizọs. Ihe niile ị nwere, ọ sị ugbu a bịa. Okwu ahụ bụ bịa. Ọ bụrụ na ya nwa na-eguzo n'otu ebe, gị onwe gị nọkwa n'ala n'ebe ahụ, ị gaghị anọdụ ebe ahụ wee sị, abịala m. Bịa. Ọ bụ okwu ị ga-etinye n'ọlụ. O zipụrụ Jizọs. Imeri akwụkwọ nsọ gwara anyị na Jizọs bịara n'ụwa. Jizọs, ọ bụrụ na ọ bụ onye ka nọ n'eluigwe, nke a agaghị abụ ihe na-egosi na ọ bịara, mana ya onwe hapụrụ oche eze ebe ọ nọ n'eluigwe, n'ihi na ọ chọrọ ka a napụta gị. Maka gị ka o kwuru bịa. Mmadụ si amen. N'ihi mmehie gị niile, n'ihi ọrịa gị niile, n'ihi ihe iru uju gị niile, n'ihi ihere gị niile, na gị onwe gị apụghị ịpụta n'ihe. O wee sị, bịanụ ka rịrịta ụka. Apụrụ m iwepụ gị ihere gị ahụ na ndụ gị. Apụrụ m iwezụga ihe ahụ niile bụ ihe na-ewetara gị ihere na nkọcha, ma ọ dị gị n'aka
ime otu ihe. Ọ sị ana m echere gị n'ebe a, bịanụ ka anyị rịrịta ụka. Ọ bụ nke dị mmadụ n'aka ka Chineke mere anyị ahụ mgbe ọ na-asị gị bịa ka mụ na gị rịrịta ụka, bịa gwa m onwe m ga-agwa gị ihe mere ihe ahụ ji nọdị n'ime ndụ gị mgbe ọ kparịtara ụka ahụ gị na ya, mgbe ị kpere ekpere n'ihi nsogbu gị, mgbe gị onwe gị gbara nsogbu gị ọtọ n'iru onye nwe anyị. Mgbe ahụ ka tupu anyị esi ebe a pụọ, ọ ga-asachapụ ndụ gị, ọ ga-ewezụga ihe niile bụ mmehie na amamikpe gị niile pụọ na ndụ gị. Ọ na-ewere okwu abụọ nke bụ uwe uhie na owe uhie. Ị ga-adị ka ọcha, dị ka snow. Ọ gaghị enwe ntụpọ na ndụ gị ọzọ n'abalị a. O nweghị unyi ka ị ga-afọ na ndụ gị n'abalị a, n'ihi na ọ sị na ozugbo ị na-abịa ịgwa m, aga m agwa gị, arọpụtala m ihe ga-ewetara gị ọgwụgwọ nsọ gị. Nsogbu abụrụla nke lara ala. Ndụ ọhụrụ ka dị, mgbapụta ga-adị, ọ ga-abịa na ndụ gị n'abalị a n'aha Jizọs. Onye nwe anyị gọzie gị. Gaa n'iru na-eguzo n'okwu gị, anyị na-ekpebere Nna anyị n'aha Jizọs nke dị ukwuu. Anyị na-ekele gị maka ịhụnanya gị, anyị na-ekele gị maka ọkpọku gị. Ị bụghị onye na-enye ọkpọku kpọọ otu onye, ị ga-akpọkwa onye ọzọ. Ị na-akpọ onye ọbụla, ohere dị n'obe nye onye ọbụla. Ana m arịọ gị onye nwe anyị, mgbaghara gị ga-abịa onye ọbụla ugbu a n'aha Jizọs. Ana m ekpe ekpere na ndị niile nwere amamikpe, nwee ikpe ọmụma na ọgba aghara na adịghị ike nke mmehie ha, ana m arịọ gị ka iwezụga ha pụọ na ndụ ha n'aha Jizọs. Mee ka ha bụrụ ndị nwere onwe ha. Tijie yoku niile nke mmehie, wepụga ya mgba nke mmehie na ihe ndị ahụ nke na-ejide ha, ka ha bụrụ ndị ekere agwụ. Onye nwe anyị, laa ihe niile n'iyi nke ekwensu pụọ na ndụ ha, pụọ na mkpụrụ obi ha, pụọ na mmụọ ha n'aha Jizọs. Mee ka o guzosi ike bụ nzọpụta ahụ i nyere ha, ọṅụ nke nzọpụta, mgbaghara na nzọpụta na nnwere onwe nke dị na nzọpụta. Mee ka o guzosi ike na ndụ onye ọbụla. Imeela onye nwe maka ama m na ịzala ya. Anyị arịọ nke a n'aha Jizọs. Tisie m n'aha ike na anyị n'aha Jizọs nke pụrụ ime niile. Anyị na-akpe ka igosipụta, mee ka ọ pụta ihe bụ ike gị ugbu a n'aha Jizọs. Anyị na-arịọ onye nwe anyị, ebe ọbụla nsogbu ahụ nọ, maọbụ n'ime, maọbụ n'ahụ, maọbụ n'ọkpụkpụ, maọbụ na njikọ nke ọkpụkpụ, maọbụ n'afọ, maọbụ n'akpa ume ha, ebe ọbụla metụ ha aka n'ụzọ ọla ebube ugbu a, gwọọ ha ọrịa n'aha Jizọs. Ana m ekpe onye nwe anyị na ihe ọbụla bụ ihe mgbu ga-apụ na ndụ ha, n'ihe otiti ga-apụ na ndụ ha, adịghị ike nke arụ ga-apụ na ndụ ha. Ana m arịọ ihe ọbụla bụ aha nke nsogbu ahụ nwere, ọrịa ahụ nwere, nrịarịa ahụ nwere, onye nwe anyị gosi ọla ebube gị na ndụ ha, gwọọ ha, napụta ha n'aha Jizọs. Ike nke mmụọ ọjọọ, nke ndị mmụọ ọjọọ, nke mmụọ na-adịghị ọcha, nke na-emekpa arụ onye ọbụla, ana m enye iwu mmụọ ọjọọ ahụ na ndị mmụọ na-adịghị ọcha pụta n'aha Jizọs. Na ndị ahụ niile bụ ndị a na-akpọ ọrịa a na-apụghị ịgwọ agwọ, kpọrọ gị na-aga ebe dị iche iche, ọ dịbeghị ọgwụgwọ si na-anata. Gosi ike gị, gwọọ ha ugbu a n'aha Jizọs. Nsogbu nke anya ka a gwọọ gị n'aha Jizọs. Nsogbu nke ntị ka a gwọọ gị n'aha Jizọs. Nke nọ n'olu gị na ị naghị ekwu okwu ka a gwọọ gị n'aha Jizọs. Nsogbu nke ọrịa kansa, ana m asị gị onye nwe metụ ha aka, gwọọ ha n'aha Jizọs. Ọrịa nke ọnya afọ, ana m asị ka ihe mgbu na ihe eji mara ọnya afọ ka ọ pụọ n'aha Jizọs. Ọrịa ume ọsọ, ana m asị ka a gwọọ gị n'aha Jizọs. Ọrịa obiri n'aja ọcha ka a gwọọ gị n'aha Jizọs. Ọrịa mmenwụ, nsogbu nọ n'ime gị na ihe mgbu gị, onye nwe metụ gị aka ugbu a ka a gwọọ gị n'aha Jizọs. Ana m arịọ na ndị nwere ọrịa nke ndị mgbansi na ike nke mgbansi na-atọ mekpa gị ahụ, ka emebi ike ha na-arụ gị, anapụtala gị, emene ka ị nwere onwe gị. Onye nwe mee ka o guzosi ike n'ime ndụ ha n'aha Jizọs.
ọra owewe na ụbụrụ mgbaka. Ana m asị ka onye nwe metụ ụbụrụ gị ahụ aka, ka ị nwee ọgwụgwọ nsọ, ka a napụta gị n'aha Jizọs. Ana m arịọ na ihe nke na-eme ka ị chọọ ka ị maa ụdọ, ka ị chọọ ịnwụ, ana m asị ka onye nwe anyị wepụ gị ọgba aghara n'ime ndụ ha, nye ha ọṅụ nke na obi ụtọ nke ịbụ onye ga-adị ndụ n'aha Jizọs. Mee eziokwu ịzụrụ ụkwụ na nshi, ihe bụ nshi ahụ, ana m asị ka a laa ya n'iyi, ka a gwọọ gị na nshi ahụ nke ịzụrụ n'ụkwụ gị n'aha Jizọs. Ihe ọbụla bụ ụdị nke nsogbu nke nọ n'ime, nke dị n'elu, ọrịa ọcha, ihe ọbụla, ana m arịọ onye nwe anyị site n'aka nri, n'aka ịkpa, n'ihu na azụ, n'ekiti, ma ebe ọbụla, na ndị na-aṅa ntị na redio na TV na ọla ebube ga-esochi gị. Ihe ịrịba ama, ọgwụgwọ nsọ, nnapụta, gosi ya na ndụ onye ọbụla ugbu a n'aha Jizọs. Onye nwe anyị ka e nwee nguzosi ike, mpụta ihe na ndụ onye ọbụla ugbu a n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Amen. Emewo ya. Abụ m onye agwụrụ, agwọla m. Okwukwe, nwalee ya, ọla ebe gị abịala ebe ahụ. Imeela anyị sonyere anyị na-agba nke ọzọ nke GCK kwa ụbọchị, ebe mgbasa oziọma zụrụ mba ụwa niile anyị na Kumuyi. Eji m aka na Chineke ezutewo gị n'ịhụnanya ya na ebere ya na ịdị mma ya na ndụ gị. Ọ chọrọ ịnọnyere gị ruo na ndụ gị niile. Ọ bụ enyi nke na-anọgide karịa nwanne. Ị pụkwara ịdabenyere n'ebe ọ nọ. Ezigbo enyi m, obi dị anyị ụtọ otu isi nọnyere anyị. Anyị na-achọkwa ka ị na-aga n'iru na-anọnyere anyị. Biko sonyere anyị n'igwe eji ekwurịta okwu, igwe eji ezirịta ozi na www.gckhq.org/cwc. Biko ị nwere ike tinyere anyị akụkọ ọgbama gị, ihe ahụ ị chọkwara ka Chineke mekwara gị. Biko tinye ya ebe ahụ, ma sikwa ebe ahụ gwa anyị otu obi si dị gị na ọbụlarị ihe anyị na-ewetara gị kwa ụbọchị a na-akpọ GCK kwa ụbọchị. Biko Chineke gozie gị dịka ị na-anọnyere anyị. Imeela.